Ndị be anyị ndewo nụ. Abịakwana m ọzọ tata ka mụ na unu nọlie. Ọ adịla onye enu ma ọ adịla onye a na mma wee na-asị nke onye chiri ya zelụ. Ibe nji maka ya bịa tata maka okwu a ndị ọzọ na-ekwu, mba na ọzọ na-ekwu na ndị Igbo abụkọ ego n'anya. Anyị ji wee dị very brutal n'ịchụ ego. Anyị ejiri ebe onwe anyị n'anya na-abụrụ enwere ihe anyị ji human being kpọrọ na-abụrụ ego, na anyị na-achụ ego ya nọchi anyị gbufie isi ọkweghọtago. Anaba akọ n'elu na-akọ n'ala asị ifu na ba nwa na onwe ba abụrụ ego n'anya ọkweghọtago, asị ifu na ba amara ibe bụ ego. Mgbe na-asị ka m bịa ka m kọwapụtalụba ndị amara ama ndị be anyị ba convince go ndị Igbo ma my brothers bụ ndị Igbo ma my sisters bụ ndị Igbo ba convince go ndị amụ n'ezi ma ndị nne na nna ba akọwarala ibe ibu ego ebe eji ekwu na anyị bụrụ ego n'anya ịghọtago. First of all, ana m asị abịasị jụọ ndị bi obodo oyibo ma ndị bi mba ụwa ndị ọzọ ma enwere ebe ndị ọcha na-aga apụta ma na-agagbu ego na steeti. Nke a nwa abụrụ owu ajụjụ. Nke ajụjụ nke ọzọ abụrụ na onwere ebe a aga apụta ana-emismanage ego. Onwere ibe eji ego kpọrọ particularly ndị obodo oyibo, ndị Europe ma ndị America ma na-eme like that. Nke a nwa abụrụ nke abụọ. Ajụjụ nke ịta wee bụrụ onwere mba n'ọzọ na ndị ojii na-eme ka ndị Igbo n'ibe gbasara ego. Mba, maka ibe ejiri eme like that n'ọsọ ndị Igbo ndị ghọta the value of money. Onye ma value of ten ya ama na-eji ọfụma, onye amara value ara ama na-eji nwunye. Adị nke dịka ibi ewukwala na ndị Igbo na-atala ego abụbụ. We suffer for money. So anything ịtala abụbụ iyara eji ewu egwu ọkwụghọtago. Anyị adọrọ ka mba n'ọzọ bụ a na-ayọ nye m oge ọbụla nye m oge ọbụla nye m. Anyị anara ayọ like that. Ndị Igbo bụ ndị ya eji isi ekpe ekwele ewele eze sọrị awa ekpe ekwele ịghọtago. So n'ọnya nwa, these are the factors mere o ji wee dị ka ndị Igbo abụkọ ego n'anya. No, anyị emere ebe a na-ekwutie na ibe aka a na-ekwu n'ọsọ ndị Igbo ma the real value of money, because ịma the value of something i maintain enye yara ekwe ka o mebinere. Besides that, iwe ebe onye Igbo lile ego egwughị atụ onye ọzọ onye aghọtara ndị Igbo ọkweghọtago. Anyị na-eme njọyi ego ọkwetago. Otu Chineke si wee gazie anyị onye mere eji aga apụtada na ebe na mba n'ọzọ Igbo onye Igbo ka ọ lụrụ ụlọ bisegheri arụ. Anyị anara ama na-eji, anyị anara ezo ebe anyị anọ na ebe onye Igbo anọ na ọ nara ezo and onye nwa mere eji achụ ya bụ ego maka ego ga-enye gị o so n'ibe ga-enye gị ezigbo ndụ ịchọ ibi ego. And ndị Igbo ghọtara ya right from time onye nwa merie baji were achụ ego, because na amaka ọdọbụkwa ego. Ịmara mma ịmara mma iwe sọkwara ya bụrụ ịnidile ego ịghọtago. For the fact na anyị anọrọ nda a na-ayọ society, anyị anọrọ nda a na-eso ofu onye ọkwetago. Onye nwa merie every Igbo man chọọ ịdị independent, every Igbo man chọọ ịchụta nke ka o wee bie ụdị ndụ ọ chọrọ ibi. Onye nwa merie o nwere ibe ọzọ na ibe data ibe na a na-ekwu na anyị abụkọ ego n'anya. No, suppose ịbụ na anyị bụ value of money. Anyị ma value of money just like otu ndị ọcha si wee mara ya. Onye ọcha gịnị a na-eme ka ibe o nwere nete ka kọbịa dapịa n'aka. O nwere ibe sọkwa gị na nwa ọghara enye gị ị na-ayụ ya anya nye gị ọghara. O nwere nete ka o meele gị ịbụ na igonye gị nri wu nsogbu ọkwetago. Mana ihe ahụkwana onye Igbo na-enye na-adachi ego. Ihe ahụ onye Igbo na-egonye mmadụ nri hepụọ mmadụ ịghọtago. Onye nwa merie ebe anyị na ndị ọcha yi iwu na anyị ma value of money ịghọtago. And that is why eji aga iwu ebe onye Igbo bi ị na-anya around ebe onye Igbo anọ na ma n'ezi ma onye nọ n'ezi ma onye nọ n'ụlọ. Ihe abụ iwe dị iche. Ihe abụ na ọ na-agazi ndụ ya. Ihe abụ na ọ na-eku ume ndụ ebe ọ nọ, because na ọ chụtago na ọ na-achụ ego ọma the value of money ma na-eyuzi ọfụma. Ọnya ka m ji wee sị ka m bịa tinye ọnụ na anya bụ okwu kọwapụtara ndị amara ka ba wee mara, kọwapụtara ndị dị confused
ka wee mara na the rating that mean Igbo na Igbo ma the value of money, not that Igbo love money. Ọ bụrụ ajọ ibe na Igbo love money, mana the simplest and friendly way mmadụ suppose ikwu ebu na Igbo ma the value of money. Ọka nkwa nwanne unu nwoke Kenechukwu onye nweta ozi anya tụsa akwetago na-ekele ọlụ eke onye agwa alụkwe agwakwu ya ọzọ. Biko si na-etinyela anyị aka n'ihe a na-eme, na like, na-efolo, na-eshare ka anyị wee nwee ike na-eweta more content like this mgbe ọ ga-adị na next video.